Okendokasi Aburo bao Ubasi na chio Okendokasi Aburo ba n'enu ụwa n'ụbasi na chinu maka na agbaka m mbọ n'ọba ego nne yes sir Okendokasi Aburo ba n'enu ụwa n'ụbasi na chinu agbaka m mbọ n'ọba ego nne n'ọbụ Chukwu na-eme ezenu ọ bụ na Okendokasi bụ banụ na ndị baro na faga ka wee banụ ọ bụ na Okendokasi bụ pa enwelu ndị na-ebu obulu Okendokasi bụrụ banye n'ụwa ndenu enwekwelu ndị na-egwu aja ụfọdụ na-egwu n'ime mmiri ụfọdụ na-egwu n'elu anụnụ ọ bụrụ na Okendokasi bụ banụ ndị ọkada ga-aka wee banụ ọ bụrụ na Okendokasi bụ banụ n'ụwa ndị kọndọktọ na draiva ga-abanụ ọ bụrụ ọba ime ọzụrụ ifu nwa bụrụ ọba ịpawa ka ịmalụ ọ bụ na ọbụba ime ọzụrụ ka m gwa gị nụ na ndị akpọbi ga-aka wee banụ ndị akpọbi ama abụzi ndị nche n'elu ụwa fama abụzi bọdịgaịdị n'elu ụwa dọnụ ka m gwakwa gị n'elu ụwa na afọ ga-aka wee bụ banụ n'elu ụwa ma ọ bụ na bụ ife ji mọzụlụ eme n'elu ụwa dọnụ ego nwelu n'elu ụwa imunu malụ na ọ bụrụ n'ike aka yi n'elu ụwa na Chukwu nyelu gị ego n'elu ụwa o nyelu ogige nyelu ndị ọzọ aka nụ mmadụ ka Chukwu ji alụ ọlụ nụ mmadụ ka Chukwu ji egozi ibe ya nụ manwe gị n'elu ụwa ka isoro na ndị chi ji alụ ọlụ nụ Chukwu gozie gị n'elu ụwa nụ gị lọtakwu ụmụ ogbenye nwanne nụ onyinye Chukwu nyelu gị n'elu ụwa nụ n'ọbụ gị nyelu ndị ọzọ aka nụ ọ bụrụ maka na ike agbasi mbọ nụ ile ya n'akụkụ na-enwelu ndị ka ga-agba mbọ nụ oyimuo Okendokasi Aburo banụ Ubasi na chio oyimuo Okendokasi Aburo bao Ubasi na chio Ubasi na chine Okendokasi Aburo bao Aburo by Mos Ubasi na chio chine me Okendokasi Aburo bao onye gị donye tu nwanne gị Ubasi na chio ifi nwere Aburo by Mos Okendokasi Aburo bao ifi nwere Aburo by Wamanyanu Ubasi na chio ife nji ekwu na Okendokasi Aburo banye n'ụwa bụ na tim na-abụ nwere ike ịdị na-agba bọọlụ Arsenal na Man U nwere ike ịdị na-agba bọọlụ ndị Arsenal na-agba Man U half field achọzie ka enye goolu ife ga anụ bụ go ai mana ofu ohere ndị Man U ga-enwetazi ife ga anụ bụzi
goal maka na go I ọ bụrụ goal win a match agbabara agbaji echi abụrụ ya onye nwude nọ ya bụ isi mgba mana enwere ofufe na-ewute m nne n'ụwa mụ nwa bụ obere akụ Austria nwa Egbuoma n'oge mmadụ nọ na-ata afụfụ ụwa ya ndị mmadụ amasị n'ọgwụgwọ ọgwụ afụfụ mana ọ tagide afụfụ ma Chukwu gozie ya nne n'ụwa ife ị ga na-anụ bụ na ọgwụgwọ ọgwụ ego wee na-ajụsị ngozi nke Chukwu ọ dịzi ebe ọ na-abụ na Chukwu adịghị agọzizi mmadụ n'elu ụwa ka enweziri onye gwọrọ ọgwụ ụbịam mkpa si na chinu no buru onye ka pompo ka bata ego nu o buru ụzọ gbagba ọsọ nenu wadonu ka mgbakwa nne gị no buru gị na-ebu ụzọ elu nu o buru onye ka mara ife kasị akpata ego nenu ụwa ije n'ụwa no si na chinu ya ka ndị Igbo ji wee tụzi ilu nenu ụwa wee si na ego nwere efe ya na-eje banki mmadụ nwere ike ịdị na-agba mbọ tupu o nweta 100,000 naira mgba 200,000 adịgoli ya n'ụwa ka ezi ka ọ ga-esi wee banụ onwunwa dị egbugbo nwoke n'ụwa donu kama na ọnwụnwa na-emezi ka nwoke si ike abalị mezi onye n'ụwa dịka ojelube Chukwu ililo kala onye n'ụwa dịka ofuluchi ya anyanụ oyi munu basi na chinu ni wole go n'ụwa ọ bụrụ na gị kasị mali venu itile kwekwu ga-abazi afịa n'ụwa n'oyi mu ejikwanye ya wee menụ ọnụnụ ịnanya n'akụkụ gị nwanne m ị ga-afụ na enwere ndị kakwa gị etinu ma Chukwu emezie gị oge ga-abazi afịa n'ọbụ Chukwu melu gị eze n'ụwa ị na-azụ afịa wee kpata ego n'ụwa ejikwanye ya wee mee ọnụnụ maka ịnanya n'ụwa na-enwere ndị bụgo ụzọ wee bido ọ bụzi bọọlụ ka ị na-agbanụ ịgbanụ bọọlụ n'ụwa o wee galụ gị nwanne m oyi mejikwanye ya wee mekwanụ n'ụwa n'ịba n'ime streeti dị iche iche ị ga-afụkwanụ na-enwelu ndị ka ga-agba bọọlụ ma Chukwu melụ gị n'ụwa nke ga-agazie dịka ndị esi gị ga-ejikwanye ya wee mee ọnụ n'ụwa o mebere ma chekwela n'ụwa asị m sọ no that akpọnye n'ụwa donu but I reject it it's not my portion aga m emelili chimu ga-ekwenụ ndị oyi mụ niile unu ga-emechi unu ga-ekwenụ n'ụwa n'Okendokasi Aburo banụ onye na-agba mbọ n'ụwa ị na-agba mbọ ị na-ayọ Chukwu ị na-agba mbọ n'ụwa ibube Chukwu ụzọ ibube Chukwu ụzọ nwanne m na ọ ga-agalụ gị mana onye bụrụ chi ụzọ n'ụwa iburu chi gị ụzọ ịgbagbo onwe gị n'ọsọ oyimo Okendokasi Aburo ụba si na chi na chi na-eme eze Okendokasi Aburo onye ọ ga-emelụ ka ọ ga-emelụ ị na-agba mbọ ị na-ayọ chi dịka gị na chi dị na mmanụ Okendokasi
njezenu ka nkene ndị oyimunu ka nkenezienu ụmụnne m ndụbisi Michael onye kwulisi bịa kenenu Elias Tokandu Egbuoma ndị Igbo na Malaysia bilinu Chairman Chief Executive Officer Amazia Mobility Travel and Tours Sendre Bahad na Penang, Malaysia. Ofu nwana na-Egbuoma bilinu Egbuoma na-Egbuoma nwadị ọra mmanụ Egbuoma nwanne m nụ obelago na-ekene gị n'elu ụwa nụ ife na-emelu mmadụ n'elu ụwa ka Chukwu ji egozi gị nụ Egbuoma na Chukwu ga-agozi gị nwanne m onye si na gị bụ ife dịlie n'elu ụwa nụ n'oge bụ ọkụkọ ụzọ na-akpụọnụ Egbuoma nwanne m Chukwu ga-eneta gị n'elu ụwa nụ Egbuoma na ị ga-adị nụ Peter Chinyere Igbo Ojii Zobili onye mandato na Malaysia bili nunu Chairman Chief Executive Officer 119 Abuja Entertainment Industry Chairman 119 Abuja Food Stuff onye maniga dinu 119 Abuja Restaurant yo na Kuala Lumpur na Malaysia onye dị mma na azụ ezi nwanne m onye ga-atinu Peter nwanne m enwere onye dịkwa mma na azụ onye dị mma na azụ nwachi mere eze onye dị mma na azụ nwabalị ikpe ga-elisi elisi ezi nwanne igwe bụrụla kribili nunu na nwanne mmadụ abụrụ oyi ya nụ Peter nwa Egbuoma na Malaysia ka ị na-agụnule n'ụwa nụ ndị chi mere eze bili nụ Monday Vis Obi ezi nwa Samadi Egbuoma bịanụ na nwanne mmadụ abụrụ oyi ya nụ ezi onye ma na Egbuoma bili nụ ezi onye ma na Jakarta na Indonesia ka ị na-akụnụ odogwu adị eme mkpotu n'elu ụwa nụ maka na ibu odogwu nụ anyị me mmụọ ka ndị wepụta na ibu odogwu nụ Injinia Prosper Ugochukwu ezi nwa Ijeọma na Egbuoma ka isi eje nụọ Injinia nọghị na ngasị nwanne m na ịgadị nụ isi ọgọ m n'ọgọ mmadụ bụkwa nwanne ya nụ ezi ọgọ m kenelu m ezigbo nwanne nwanyị Jesita nwanyị ọma Jesita Prosper na ọgadịnụ Chief Nzonye Ekwere Philip Odigba eze Chimereme eze nke izizi na Egbuoma Larry International na ịgadịnụ oji moto bụ ogige ofu nwa Egbuoma na ịgadịnụ ofu ogbokogbo nwa na Egbuoma akabali ikpe ga-elisi elisinụ eze Chimereme eze bilinu na Dallas na America na Texas ki na kunu Chimereme eze nwanne m kenelu m lọlọ gị nụ lọlọ Catherine di malụ nwanyị ọmanụ omobi di ya nwanyị ọmanụ ọgadịnụ Chimereme eze onye Chimelu mma bilinu Ugochinyelu mmadụ na mmadụ apụghị ịnali ya nwanne m Mrs. Ugochi Kanu ezigbo nwa mgbudi gara ije dị n'Enugu nụ ezigbo nwa mgbudi mana na Owerri ka na-emenụ akara ugo kichinu ebe a na-alacha akanụ akara ugo kichinu ebe anyị na-alacha akanụ iru n'ụlọ Owerri tụba maka akara ugo kichinu Irobobolinu Ijeọma ka akara ugo kichinu ebe a na-alacha aka icheliri mkpopio gaba akara ugo kichinu iji nweta nwa gị n'elu ụwa gaba akara ugo kichinu ebe a na-alacha aka n'elu ụwa
Egbuoma bilinu okpokokpo nna m ochie Obereagu na-ekene nnu oge nna m ochie na nwa gị na-ọbụzikwa n'egwunu ezi nna m ochie kwu ma na ndọkasị bụrụ ụba n'elu ụwa nnu na ndọkasị bụrụ ụba na anyị ma ebe anyị ga-anọ tata nnu ezi nna m ochie nnu Obereagu na-ekene n'elu ụwa nnu nze nwa pụrụ ife onye ọma na-ege dị nnu anyị ejebezi enyi na n'ulinu iruo na n'ulinu anyị nwere mmadụ n'ulinu ọ na-erebi mmanụ na-egwu mba bekee odogwu na-epe mpe na n'ulinu ga-adịnụ odogwu na-epe mpe n'Indonesia na ga-adịnụ odogwu na-epe mpe na Jakarta bilinu odogwu na-epe mpe odogwu too much money bilinu Chifogbeyi Simon Obi akụ wetara ụtọ ka izizi na n'ụlọ bilinu igbesayo nwa mụlụ n'obinu igbesayo agabali elizinu Chairman Chief Executive Officer God Gift Travel and Tour Agency bilinu na Jakarta n'Indonesia gị na-akụnụ igbesayo igbe Jakarta bilinu kandi beze n'Okija kanduze n'Okija kandi ekenezi oyinunu Chifo osi onwu dị egwu oketu n'Okija bịa kenenu oketu na Lagos ezi oyimu bilinu oketu n'Okija aka mbali igbe ga-elisinu nze Chief Sunday ejesi eme idiko ojiekwu akpa obodo kubilinu osisi ka nkwuo nwa mesara akụ n'ịgadinu otigbu onyịnya ka izizi n'Egbuoma banyinu otigbu onyịnya nwanne mmadụ abụrụ onyịnya nunu otigbu onyịnya nwanne m ụlịdị agbazi ka ịdata ego n'elu ụwọnụ kenelu m lọlọ gịnụ lọlọ Bridget Lebeshi osiji nwanyị ọmanụ ugodie nwanyị ọmanụ nne Dr. Nika adịnụ oyimo Okendokasi Aburo ba o Ụba si na chi o